ekene m unu Igbo mụrụ eze m ọzọ na m ekenekwa onye ọbụla na-asị na ya dịla Igbo niile mma biko na anyị abịakwana ka isi ebe maka nwanne anyị nwoke a na-akpọ onye obodo nwego video post regarding ihe ọbụla na-eme na ala Igbo anyị maka na anya bụ video ọ tụrụ ọnụ wee na-akọ maka nwe kọmentị gọvanọ of Imo steeti mee abalị gara aga bụrụ abalị one bụrụ ụbọchị one gara aga maka n'okwu maka ndị ya eje obodo Igbo ndị ya eme nka ndị ya eme nka o nwe video leak na ịntanetị n'izu ụka n'ịgafela agafe gọvanọ Willie Obiano former gọvanọ Anambra steeti ọkpọ nkịta wee na-aga road work n'obodo oyibo. There's so many reaction for that video. O wee bụrụzi asị na oke onye chigide Nigeria country ya obodo ya chigide ọ chọọzie mana ndị ọ na-achọ dịkwa ndị onye ọchịchị ha ana onye ha na-awala onwe ebe because the way the man si aga n'obodo oyibo with nkịtị ya and a very remote area ọ nọ n'obodo oyibo, you can know that this man is living in a private life n'ụlọ onwe ya. N'ebe ya nwere ike ịbụ onye na-anya keke sef ọ chọọ dị mma because the house agbaghị fence and the person na-eme video ama no person related to his family member ugodo nwoke ugodo outsider ọma mme anything maka na you have the right to do anything you want to do in that obodo Igbo as long as you are not doing something against the law. But if you are abiding through the law, you know you can record and film anybody. So ko film chara video post na internet the foka Willie bolo nkịta mago na agba mago ọsọ mgbede a ewe nwetakwa obere exercise mago maka ndụ ya and his health. O wee bụrụzie na onye chichigide Anambra chigide obodo gị chichaa ipetọsịcha ya ịgbawara obodo Igbo n'ụlọ onwe gị. Ya so ihe nwanne nwoke bụ onye obodo kwu na video anụ maka na this comment anụ nwoke obodo only thing ọ bụ na mmakwu m na onye obodo nwe ka o si ekwu okwu. I said it mgbe na ndị Ebonyi steeti nwe issue onye obodo na ya address case in a harsh tone. That does not mean normal ihe ọ na-ekwu mana the tune o ji wee kwu ya will get you angry. At the end of the day you will not pay attention to the message. Gene na video akwu no video entitled Operation Save an Igbo. Ndị Imo steeti asị na gịnị na-eme ndị Igbo steeti unu abala one chance yo like unu abago ezigbote one chance that a whole governor of Imo State mepere ọnụ si ndị Imo State ha tụrụla ya for the second time no negotiate to go with European companies and Canada companies. Now 4,000 Igbo youths by December ye ejebe obodo oyibo ije rụọ ọrụ. Hey God Cholu a governor na-agwa ndị ọ na-achị no negotiate go with another country ka ndị ahụ ọ na-achị pụọ by December jee rụọ ọrụ n'obodo ọzọ. Ọ bụkwa no negotiate go ka ndị abịa n'Imo State rụọ the company so that to employ the indigenous of Imo State. No na 4,000 Imo youths by December ye wete visa jebe Europe na Canada ije rụọ ọrụ. Hey! Onye mere Nigerians ya, onye mere anyị ya, onye a mere ya ọfụma maka chi. Nke a gosi na ndị enwere any plan to better the situation of this country. Nke a bụ a typical example that if we gisi obodo a pụọ ebe whole governor na-agwa unu by December no ye ejebe obodo ọzọ ije rụọ ọrụ. By December na ndị youth ye ejebe Europe ka ha jee rụọ ọrụ. Ọ bụrụ na ya alụrụ ha company n'Imo State, ọ bụrụ na ya enye ha employment n'Imo State, na ya enye ha employment n'obodo onye ọzọ dozi, ọ bụrụ campaign ndị gbara eju ebe a na-ehe ele na-akụrụ ya aka azị gbakwa unu Nigeria. Hey God. Like a former governor of Abia State ji wee na-eku na ọ na-enye every pregnant woman 500 naira for medicals. 500 ịdị ime gọọmenti enye gị 500 naira uwere na-eku. Our governor chicha na Anambra State ha yala na ria America gbasara ya
insecurity or non-gunmen, kidnapper, bobo, or Australia, or we America. Able with full rights as a resident. Able kona the security day. Every police aya harass who anybody have uneasy. Able ne respect human fundamental human rights. Where you can sue anybody, be you the governor or the mayor of the city, they can sue you to court. Ni ebe when law and order. Jereba, relax hello where. Unu go so far arrest 45,000 or bastard there. Umuri open business uneri what you go 8 years or hand go over. You so zulu na MSN. Naka another only a sitting governor. Na one day on ache. No go. This is an insult to the people of Imo State. A very big insult. Like Afugunu less. Owodo pare karele mparia. Emeko ka mma na onye aha alụghị ụzọ. Ọlụghọrọ onwere ihe ọrụ just mechie ọnụ. Onwero mpare. This is the highest mpare a politician nyego ndị ọ na-achị. Onwero mpare ọzọ. Onwero mpare. Ịbịa sị gị tụghere m ka nchịa Imo steeti na ịtụghere m emerụ gị akwụkwọ ijebe Europe jelu bọọlụ. So the people in Imo State put as a jello ball because you know yache. Go see that they don't give a yachop kahali go kabu be go so to tell you the poor what's that offer. What they care about is the money. Upon their business. Look at the utterances a sitting governor. It seems Nigeria is working. And we have DSS, we have EFCC, we have all these people. Yeah, we are meeting. It's again in a working system. Such statements before 24 hours, he dare your resignation letter because you are not capable. What are you telling the people? Need negotiate to go with European companies and Canada companies. They have to go. Ime 4,000 Imolites employ na their country. Hey. No wonder Apostles were see Jesus wept. Wallahi, all this situation, can Jesus belakwa? Jesus really wept. Jesus wept. The problem of Igbo Land abụkwa the federal government. Nke o ji abụ ndị Hausa ma ọ bụ ndị Yoruba. Lie. Nka na-ekwu eru echi. The problem of Igbo abụrụ federal government. Abụrụ federal government of Nigeria. All those Igbo leaders who may vote to the Hachibuno, those Igbo leaders are not ọchịchị. Uzo ni na de na ka federal government ya bịa lụbala anya and anya nwere governor. On anya nwere people representing this constituency in federal house, both in upper chamber and lower chamber, even in Anambra State House of Assembly. Everyone only represent each constituency. And then they have constituency allowance every month. Constituency allowance. Hejiri emeputa gini. Onye na represent unu, onye na represent onye Idem Mili South, ma obi Idem Mili North, ma obi Okija North, ma obi Okija South. Onye na represent unu, both in State House of Assembly and House of Representative. Mgbe onye kunjugo ikifo meputa go, kifo orugo. Election ulo onye ọbụla abịa ka akpa rice. My billboard. Chondo yenye 1 million, 2 million. Nda ha gazie na ba. Fuzie gi, onwe ife enye gi, ewolokwu na ekwuchisi gi ntị. Vote olu onye na onye a dị capable na onye enye gokwu ya ego. Achọ polo yunu merari ti moto. Onye ọbụla aba na efeyari. Ọ chịrị ọzọ ka ya atụ ile. Ọ chịrị ọzọ for House of Rep. Oje ebe a chefuo unu. Paaki arụ ya na Abuja. After 8 years also, Obiakwa, House of Rep, then you go have a flat rice because I go there. When I need the Lego. And it continues. Since since we were married 1990 till now. The same thing can you every campaign, the same thing, every campaign, the same thing. Maroro no menu no new thing, everything. So
What has been happening? Onye ọbụla relax ya. Make onye ọbụla si ajapa. All our medical doctors, onye ọbụla na-apụ. All our nurses, because in Europe, ebe ha nọ, finish your medical line egwu. Finish egwu. If you decide, yeah, that man allow 7 hours. It pour by 7 ụtụtụ. Allow 8, 9, 10, 11, 12, 1, 2, ilusigo. 7 hours. Ibata alụ ụwa gị. Nke a bụrụ ịpụọ by 7 ịbata n'abalị. Ịpụọ by 7 ịbata n'abalị. Icheru ending of the month awekwa ọgwụgwọ mba. Nke a bụ every Tuesday ka ndị a ji akwụ ụgwọ. Every Tuesday. Abịa agbakọ that week. How many hours scale? Okobere na 10 hours a day, 5 hours per day. Each hour we ga na akwụgị. A na-akwụgwọ per hour. O nwere ka ọ bụrụ 10 pounds or 20 pounds. Agbakọ that 20 pounds times how many hours elu? Inye gị ego gị. A na-akọrọ ya akụkọ. Nke ha bụrụ chere next week ma ọ bụ chere emecha mba. Ihe ọ bụla mmegide ebe ị na-arụ ọrụ enyere gị ego gị mgbe ekwesịghị inye gị ya. Ije gba ha akwụkwọ na court. People get a millionaire overnight. They protect their citizen rights. Nobody will harass you. Police say, "Come on, come down there." No. In my emergency, you call 911 before 5 minutes. Bubu abi around the Osbo. No longer I walk. Land the people hana. Hey, system na work. Onye obuna na apụ. Ndị ono na Attire una mere ebe a na-eti mkpu okay ma onye ọbụla ya apụta campaign beru for anybody ọzọ bụ a big ewu if una plan na na campaign ha ọchere ọzọ ọkpọrọ ọka nna afụ ga-asị ewu because what if ịma anyway ibu na ewu na ego ga-ego only ị na-awọrị so ga-eti mkpu apparently akwa ihe onye ọbụla billboard eju ebe niile ụfọdụ dị election na ya lụrụ jewara obodo oyibo. Okay, election. Look at the next 4 years now. If we have to go to Anambra, 90% in our election will be on Anambra. Ndero Nigeria no na Abuja. Ofodo no obodo oyibo. Election luo. Ha kpatago ego. Ha ji the money. Money can they need because ha go there. E go on the women wing. Ke onye obulu ofu ata rice. 45,000 no na eti na ekwu iri gị eburu akpa rice bụ ụmụ ha na onye aka ya atịrị na omegi no biri gị akpa rice ọ na-atụ ire onye ọgbachipụ ụlọ nkịtị aya arụ ụzọ ọkụ adịrọ ikwuwe okwu mmiri nke agbasara gị ụlọ gbapụrụ onwe gị mmiri nwa gị gụcha akwụ imepere POS maọbụ jee emeka ọfọ pimp ba phone rụzube phone tibe egwu na phone ebe ka ịfụrụ ọrụ which company nọ na Nigeria? How many companies in Nigeria? Onye fuwe ole ko iri na ocho pu obodo oyibo. Ọrụ ebe a 2 years. Ozinata be ga ọrụ ụlọ na Nigeria. Onoro ebe a. Because even our leaders no go ebe a for self. In ebe a na-ekwu yeri. I believe in Nigeria. That Nigeria will be good. The only thing they keep in this Nigeria is our football. That our players are doing well. Outside though, outside. Our music and our entertainment. Entertainment, government they want to control over it. Take a government will control over entertainment. Entertainment and one in Nigeria. Ndi state emebe, Ndi state on relax ya. More than 4,000 eji obodo oyibo eje lụọ. Hey God. Hey. I'm not going to go to Nigeria. I'm going to go to choose Nigeria. I just talk in Ghana or South Africa. Even Morocco, more Egypt. Our campaign also here. Why on social media? Piano. Onye blue governor Chondo and 50,000. I got a Facebook and I'm bottle. Our governor is working. Yeah.
You don't need to make noise on social media that the governor is working. If the governor works, he's working for the people, and the people are seeing it. It is left for the people to sing his praises. It's as simple as ABCD. And if they cannot convince him that the governor na alwori na puala, or one na Anambra State, our member nanya. I one day lolo, malanda lolo. You won't give a second giga lolo. I know I for ya. In the time of the capital, they will social media. You are working for the people. Hana fear. Open your Facebook and then what? Hey, on a lose a penny. Hey, happen there on a lose like a haka will on haku. Hey, I go cruise over you. I had to go so okay. Can they will on haku? But if everybody believe which someone say, they may useless blind argument. They have the hi. On your way, each of the people family get poor. My family is leaving this country. What if you put our family? My papa for Buddha. I am Bosan was about Nchego Yarunu. No, say about Nasun, Keka Nigeria. Solu name justice for Nigeria, pray for Nigeria. I am a Merun ever. Maka, I actually human sense over the years since 1999. Since 1999. About democracy till now. The same promises, the same line of campaign. We will invest in agriculture, we will invest in human development capital, we will invest the same thing back to back. On your culture, or little one near the query for in another way. Maga. I told there Yaku got a Facebook member to I say hey only can rain Kwakai Sori now the car. Or little corner of Sali Golupa. I make it aware where the Kobudo. You go to country Balayo Kiri, African country, Hakaga Yuma by far. Go to Benin, go to Ivory Coast, go to Ghana. Hakaga Yuma by far. By far. Take to election. The Catholic, I don't know the Catholic Yache. The Anglican, I don't know the Anglican Yache. The Pentecost, and the outside. Nandi, it would make a wound. Yeni na hanta na egwu no fu apa even my Peter Obi na support ya during the election. Peter Obi kwuara na church niile. After the election, how many churches kifu go yoje goro ozo onye ri ka agba. Yes, we will vote for better candidates, but for me onye dia niile something ka election na ozo ruo he pia de na church toba Catholic Catechist Association Anambra branch akpọkunu chofi oke onye ọbụla brand envelope ana ekele catechist ego ka efe ego kpọkụ ofa meeting German father ndị father you meet ndị bishop meet ndị pastor na ndị deacon donate ego na church donate Peter Mba ọkwọ ihe ndị youth na-eme ka oje before election ihe youth one ka o menigoro oje Kito ọ na-achị mgbe onye ka o jegoro ihe ndị youth na church o nwetaghị ihe ọ chọrọ till the next election church project ada agwụ and ndị ụka need ego ha gba ife niile and that's why government ada interfere na church because ha the church enweta ihe ha chọrọ because church gbara ya ala anyị jụrụ ntị anụ church election ọzọ ruo ha ncha gbalụkwa bịa na church donate 5 million aka wo o na 5 million keju we no ka ko lu ni aka he gbagbala wa to ele ni a echi papa ni akoma no ya bia amakọrọ m niile na channel video na like ihe na biko ndo kabaru mogo ka isi emiana kabaru obone ya subscribe line itila ya aka subscribe line na channel line kachazem awebolo nwekwa ihe obun chọrọ ikwu kabaru see na comment section like your video ko nwekwa na ike na generate more views and more reaction kachazem awebolo biko subscribe or share the video share ya onye ọzọ soro gị n'afọ ihe n'afọ na efere mbụ ekwuchakwa m ka ọha m n'ọnụ ka dị m mbọ ọzọ